ofu mbosi bụ maka onye ori, ofu mbosi bụ maka onye nwe ụlọ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m. Tata anyị abatago ka anyị kọwapụta ife na-efegharị n'efere mba ụwa eri ụnyaahụ maka ofu onye omekome a na-akpọ Franklin Sonto Edion, onye mepere Facebook page were afọ Okwuluora ndị Igbo wee mepee ya bụ ife, tinyekwanụ ife onyonyo Okwuluora ndị Igbo. Nwa amadi a bụ onye nwe 31k followers n'iru akwụkwọ. Ọ bụ site na ọrụ ndị nchekwaba ogige ndị uwe ojii nke onye isi ha bụ DPO bụ Barrister Chijioke Obodo na ndị ọrụ nchekwaba ji eme gịnị nwụchikọọ nwa amadi a. Okwu na-erute anyị ntị si na mgbe a nwụchikọtara nwa amadi a na-akpụtara ya n'ogige ndị uwe ojii dị na New Haven, Enugu steeti, nke a kpọkwara onye ọ na-abụ na ya bụ Okwuluora ndị Igbo. Okwuluora ndị Igbo gaa n'iru wee gbaa nwa amadi a ajụjụ ọnụ. Ọ kọwara si na onye bụ onye a na-akpọ Franklin Sonto Edion, na onye bụ onye ji akara adịgboroja wee mepee Facebook n'iru akwụkwọ. Nke a na-eme ya interrogation n'asụsụ bekee ka Okwuluora ndị Igbo na-agba ya ajụjụ ọnụ si ka ihe kpalitere gị iji wee baa n'agwa ọjọọ dị otu a. Ọ kọwara si na ọ bụrụ na ya bụ Okwuluora ndị Igbo emechaa ife onyonyo maka ụmụ nwanne anyị ndị chọrọ enyemaka ka ndị mmadụ tụọra fa ego, na ya nwa bụ Sonto Franklin jee werekwa ife onyonyo ohu tinye na nke ya, fichaa akara ụlọ ọba ego Okwuluora ndị Igbo, tinye nke ya nwa bụ Franklin Sonto Edion bụ Access Bank. So ndị mmadụ site ebe ahụ wee na-eme gịnị na-akwụ ụgwọ na akaụntụ ya nwa. Okwuluora ndị Igbo bere akwa n'oke onu maka ya bụ ife akpọtọọna ma metọọ afa Okwuluora ndị Igbo, nke bụ na ndị mmadụ na-agba Okwuluora ndị Igbo ajụjụ ọnụ si ya na ha akwụnyego ego na akaụntụ ya nwa. Okwuluora ndị Igbo kọwara na ọ bụrụ na akaụntụ ya nwa ka ha kwụnyere ego, na ọ bụ na akaụntụ onye amakevu nke amarị afa ya, mana tata afa ya afụtago ife bụ Franklin Sonto. Ajụrụ nwa amadi a ajụjụ ọnụ, ọ sị na ọma akwụkwọ n'ife kpalitere ya nụ nya ka Okwuluora ndị Igbo na-agwa ya si ya na ịma mmadụ one ma one ngwonuru n'ije ife imerefe, ịma mmadụ one ma one eleziri ego ka e wee mee gịnị e wee gbanwee ọnọdụ fabụ ndị na-aya ọya umeju n'ọtụtụ ọya dị iche iche. Nwa amadi a na-akwuru si biko ka Okwuluora ndị Igbo gbaghara ya n'ife ọjọọ o mere. Nya bụ ife nsị ka m rụtụrụ gị aka ka m gwa gị ka ịnwa bụ onye na-eme ife ọjọọ, ịma na ife a dị njọ, itinye aka gị n'ime ya nụ. Ofu mbosi bụ maka mbosi onye nwe ụlọ, ofu mbosi bụ maka mbosi onye ori. Ifugoro na Franklin ọ bụgo mbosi Okwuluora ndị Igbo. Nya ka Okwuluora ndị Igbo kwuru si na onye ọbụla nwere ife a na-akpọ evidence na ọ kwụnyere ụgwọ na akaụntụ Franklin Sonto Edion nke eji Access Bank wee mepee na weta ya bụ ife, maka na ha bụ Okwuluora ndị Igbo ga-akpọga nwa amadi a n'ụlọ ikpe ebe e ga-ekpe ya ikpe n'ụzọ siri ezi. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, achọ ka ịgwa m ebumnobi gị, ụdị ife dị oduru a adakwasago gị, ị nwego experience ụdị ife dị otu a, ịma ndị mere ife dị otu a. Achọ ka ịgwa m na ebumnobi gị na comment section. Nke Igbo dị n'ime ya bụ ka ife ichere ka emee nwanne anyị nwoke bụ amakevu bụ Franklin Sonto. Ị chọrọ ka Okwuluora ndị Igbo gaa n'iru n'ihe o kwuru ịga ụlọ ikpe ka eme gịnị ka ekpee nwanne anyị nwoke ikpe. Ọ bụrụ na ya bụ ife masịrị gị, deere nye n'ozi edemede, ọ gwụsịa ka ọ ha n'onu ọ ka o si wee gbachaa ma zuo n'ụbọchị nke taa dị. Gaa na my YouTube page ka ị were anya gị wee gbara onwe gị ife ekeresimesi. Echefukwana isonyere m, gwa m ebumnobi gị. Cheta na onye gịrị ya na-akara ụbụbọ bụ Maazi-UC. Igbo makanụ ụmụnne m, ndewonu.